Igbo mụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya darara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma eku abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Mọnde abalị 15 nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke o ka anyị malitekwawa okpo n'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ n'otu pati ADC akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na INEC ekwupụtala ndị bụ ndị isi oche otu pati ahụ na steeti ndị e nwere n'ala anyị. Ị ga-anọrọkwa n'otu jikọtara ndị dọkịnta ala anyị akachapụla ya bụ mfanye aka n'ọkpọ ha bagidere ị ga-enwekwa ohere nọrọ na agwala INEC ka ha gbochie ndị ndọrọndọrọ ọchịchị na-eme achịnta vootu ugbu a ntụliaka elu na-ebidobe ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị ga-anụ olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara. otu pati African Democratic Congress bụ ADC apụtala kpuo na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na INEC ekwupụtala aha ndị isi oche otu pati ahụ gbaa gburugburu steeti ndị e nwere n'ala anyị. Ọ bụ onye odeakwụkwọ mgbasa ozi ọhaneze otu pati ahụ bụ Bolaji Abdullahi bụ ya kọwara nke a dịka akụkọ ụwa site n'akpụkpọ ozi ewepụtara ọhaneze n'ụbọchị Sọnde ụnyaahụ. Bolaji Abdullahi kwuru na akụkọ ụwa dị otu a bụ iji kụnye mkpụrụ ọgba aghara n'otu pati ahụ. Ọ kọwara na ịhọpụta ndị ga-abụ ndị isi oche pati ahụ na steeti ndị e nwere n'ala anyị bụ ihe dịara pati ahụ ime na ọ bụghị ọrụ INEC. N'ihi ya ọ gwara ọhaneze ka ha legbuo akụkọ dị otu anya. Bolaji Abdullahi gara n'ihu kwuo na o nwerala akụkọ dapụtara gbasara ndị otu pati ahụ na ha ga-eme ka ọhaneze mara maka nke a site n'ọdọ nzirịta ozi eji mara otu pati ahụ. Otu jikọtara ndị na-achị nnama n'ala anyị bụ otu ama dịka The Mighty Ala Cattle Breeders Association of Nigeria maọbụkwanụ MACBAN na mkpirisi bekee eburula bụ ekele ha ka Gini jiri bugara gọọmenti steeti Enugu maka mgbata ha gbatara na agha a na-ebuso ndị na-achị nnama na steeti ahụ. Ahụtara nke a n'akwụkwọ ozi osote onye isi oche ya bụ otu jikọtara ndị na-achị nnama n'ala anyị bụ Gidado Sidiki wepụtara ọhaneze n'ụbọchị Sọnde ụnyaahụ na Enugu. Na ya bụ akwụkwọ ozi a Nwaamadi Amadi ka Gidado Sidiki kelere gọọmenti steeti Enugu na mbọ ya ịhụ na enwere udo n'ikpe ziri ezi n'etiti ndị na-achị nnama na steeti ahụ dị nakwa n'ebe ndị na-ebuso ha agha dị. Otu pati African Democratic Congress bụ ADC apụtala kpuo ya ha na onye ji ọkọlọtọ otu pati ahụ zọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ Dumebi Kachikwu abụghịzi onye otu pati ahụ na nwa amadi a enweghịzi ọnụ na pati ahụ chaa. Ọ bụ onye odeakwụkwọ mgbasa ozi ọhaneze otu pati ahụ bụ Bolaji Abdullahi bụ ya kwuru nke a dịka ya na ndị nta akụkọ na-enwe mkparịta ụka n'isi obodo anyị bụ Abuja. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Dumebi Kachukwu a na-ekwu okwu ya nọrọ n'ụbọchị Tọzdee gara aga katọọ INEC maka ikwupụta David Mark dịka onye isi oche otu pati African Democratic Congress bụ ADC n'ala anyị. Mana dịka ọ na-ekwu okwu gbasara nke a ya bụ onye odeakwụkwọ mgbasa ozi otu pati ADC n'ala anyị bụ Bolaji Abdullahi kwuru na Dumebi Kachukwu iji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC zọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga apụtaghị na ya nwa nwe pati ahụ.
otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị bụ Nigerian Association of Resident Doctors maọbụkwa na NAD n'aha mkpirisi bekee akachapụla ya bụ mfanye aka n'okwu zuru ọha ọnụ ha bagidere merenụ ejiri kwụsị ọrụ n'ụfọdụ ụlọ ahụike gọọmenti inwe gba gburugburu ala anyị ka ọ dị ya bụ otu ajikọtara ndị dọkịta ala anyị agwala ndị otu ha ka ha malite ọrụ ozugbo cheta na ya bụ otu jikọtara ndị dọkịta ahụike a bagidere ya bụ mfanye aka n'ụkwụ n'ụbọchị Fraịde nke izuụka gara aga dịka mbirimambi awa 24 anyị kwuru ọchịchị etiti bịara nnọọ kụrụ ọnụ. Ọ bụ onye isi oche ya bụ otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị bụ nwa amadi ka dọkịta Tope Osudara bụ ya mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị Sọnde ụnyaahụ. Ọ kọwara n'ihe merenụ ndị dọkịta ahụike ala anyị jiri kpebie ịkachapụ ya bụ mfanye aka n'ụkwụ ha bịagidere bụ n'ihi ịdị uchu ọchịchị etiti dị ịmalite ozugbo kwụwa ndị ọrụ ha ụgwọ akpọrọ Medical Residency Training Fund. Otu serap agbala otu kọmishọn na-ahụ maka ntuliaka elu n'ala anyị bụ INEC ka ha gbalịa chọpụta ma nwụchie ndị ndọrọndọrọ ọchịchị n'otu pati dịgasị iche iche na-eme achụnta vootu ugbu a na-amalitebeghị ntuliaka elu n'ala anyị ma ọ bụ ha adọkpụrụ ha gaa ụlọ ikpe. Ọ bụ akwụkwọ ederede leta nke osote onye isi oche ya bụ otu serap bụ nwa amadi ka Kolawole Oluwadare wepụtara ọhaneze ka ya bụ otu serap nọdọ ya bụ INEC aka na ntị a. Ya bụ akwụkwọ ederede leta nwa amadi a wepụtara ọhaneze kwuru na INEC ekwesịghị ịgba nnọọ nkịtị nọrọdụ na-ele ndị ndọrọndọrọ ọchịchị n'otu pati dịgasị iche iche ka ha na-emetọ ụkpụrụ eji eme achụnta vootu n'ala anyị. Ya bụ otu serap pụrụ ya ha na ibido ugbu a mewe achụnta vootu ebe ntuliaka elu na-erubeghị ezighi ezi n'iwu ma otu ha mekwara ka o doo INEC anya na ha ka nwekwara ikike ịkpa ndị ndọrọndọrọ ọchịchị n'otu pati dịgasị iche iche dara iwu achụnta vootu a eze. ode akwụkwọ nye gọọmenti etiti bụ sinetọ George Akume apụtala ma kwuo na ọchịchị onye isi ala Bola Tinubu dị ugbu a dị nnọọ uchu ileba anya bụ okwu gbasatara enweghị ọrụ n'etiti ndị ntorobịa ala anyị gbaa gburugburu. Ya bụ George Akume kwuru nke a mgbe nwa amadi ka Comrade Gertrude Anum ji otu kansụl ahọpụtara ọhụrụ n'otu kansụl jikọtara ndị ntorobịa ala anyị bụ National Youth Council of Nigeria bịara ya njem nleta n'isi obodo anyị bụ Abuja, bụ ebe ya bụ George Akume nọ nnọọ wee kelee ndị a maka ịhụta ya dịka ihe dị oke mkpa isonye na ọchịchị onye isi ala Bola Tinubu dị ugbu a. Ya bụ George Akume kwuru na ọchịchị onye isi ala Bola Tinubu dị ugbu a ewetala ụkpụrụ bụ nke ga-enye aka belata ahụhụ ndị Naịjirịa na-ata ma hụkwa na elebara ya anya bụ enweghị ọrụ a na-ahụta n'etiti ndị ntorobịa ala anyị. Anyị gbamọrọ nze ma ọzọ ụzọchala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ sewụsọwa maka na melu ma ala ka ọrụ ikpe ka ọrụ ibe ọkazi emekata n'ụwa ju akpasị na a na-amachi ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ọtụtụ taa, mana tupu anyị achịkọba ya gị ya chịkwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru n'otu pati ADC akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na INEC ekwepụtala ndị bụ ndị isi oche otu pati ahụ na steeti ndị e nwere n'ala anyị. Anyị mekwara ka ị nụrụ n'otu jikọtara ndị dọkịta ala anyị akachapụla ya bụ mfanye aka n'ụkwụ ha bagidere. Anyị mekwara ka o doo gị anya na agbala INEC ka ha gbochie ndị ndọrọndọrọ ọchịchị na-eme achụnta vootu ugbu a ntuliaka elu na-ebidobeghị n'ala anyị. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwụkọcha Clara bụ ndị si n'olu ndị ngareme ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọkwa ebe ahụ ime na ngagharị. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi maka ihe omume anyị bụ nzukọ ụmụ Igbo. Nwada Nwụkọcha Clara o jiela ahụ ị na asaid abaturen ọ dị ka ozowedela o ọ gịnị o sule gị ihe awụkwe new week o ihe awụkwe new week. Ịgwaga m ihe m chọrọ ịmata ihe na-agwa m ka m ghọta ya ọfụma. Ihe awụkwe new week, behave kwa onwe gị, behave kwa onwe gị. Okay. Behave kwa onwe gị. Okay. I don't want stress. Yes, my lord.
somebody bịara na-agwa gị na o jiela atakpị ndị be anyị sọwa atakpị masị gị ebe niile ejuchiela aside mmiri ren 1 to 4 gị nọrọ na-eme ha what is wrong with you? Make we go. Iriri ere ntọọchị this weekend. O nwere ka isi rie ero ntọọchị this weekend. Uche, make we go. Go where ka mmiri ma anyị. We go reach house before you go start. I don't understand you. Sometimes ị nọrọ nnọọ gị na-akpapụ m iwe. I don't like it. Okay, ịchọ ka m na-ahapụ ịchị ọchị ma chịkwa ọchị na gị si onye ma. Clara, ị na-achị ọchị gị chịa ya with reason. Okay. If you want to laugh, you laugh it with reason. You don't just laugh. Give me reason why I go take laugh now. I want laugh. Kedụkwanụ nke ka ebe ị na-reply nwoke na-agba gị enyi na love. What do you mean? Ịma nwaanyị na love hụ nwoke ihe ọbụla nwoke kwuru, yes, I get you. I get you. I get you. Okwucha ya jụ ya sị, come again, what did you say? Are you done? Ka ọ dị ndị obodo Orodo dị na kansụl ime obodo Mbaitolu nke steeti Imo, ndị obodo ofekata Orodo o jezuru obodo bụ ihe omume ndị ụlọ mgbasa ozi Ekwu FM ji ewetara ọha na eze ọ ga-ada n'obodo unu kpọmkwem n'ụbọchị Satọde a na-abịa abịa bụ abalị 20th of September anyị ga-awụcha n'obodo unu. Amami na wata ya bụ ojezuru obodo ga-ada n'obodo gịnị ọnọ. I will be there. Clara, will you? Or wouldn't? I will. You will? I will. Mary the Slim Diva. She will be there. She will be there. Exactly. Urenaya. The Lord She will be there. Exactly. Buruburu Barry Cosmos. You know, tinyere ọtụtụ ndị ọzọ. Even Noble, the sports chef. Preshi Bugatti. Our DJ J-Boy, DJ Maf King, DJ Max. You know, our own person, Peter Benjamin Joseph, you know, ndị department media, ndị na-eme na ahụ anyị, ị ga-ahụcha ndị Ekwu FM n'ike na ebubesi ahụ. Nke a bụ iji wee gwa gị na ebelebe ga-egbu. Otu a ka ọ dị. Nke a bụ iji wee gwa gị na mgbadamgba ga-agba. Mana nwaanyị ọma o. Asị mgbugbu ọbụla a ga-atọ atọ na ịtụ ya mbụ ụsa ka ọ wụọ. Otu a ka ọ dị. Akarịala Clara. And I don't like it. Akpa simenti m ga-anụ n'iru nụ. Go on. Onye wakpa simenti gị? Gị akpara isi m akwanye isi mkpọwa gị. Uche, what is your problem? Clara, gịnị wụ nsogbu gị this morning? Uche, ebule gị elu iwu dị ozi nwa bekee ịpali gị elu no apati ogala no edowe gị n'eti no Uche, ka ebe m ga-apalaga gị. Agụ na-arahụ ụra enwe na-adụ ya n'ọdụ. Agụ na-arahụ ụra enwe na-adụ ya n'ọdụ. Uche kwesịrị ma na-enwe dụga agụ n'ọnụ. Ọ dị ka ịchọghị a peaceful week. You are pushing me to the wall. You are pushing me to the wall. Uche, apụkwa chọkwa m icheta ihe mere no last week. Kedu ihe mere last week? Na Saturday, somebody called in. Mgbe m nọ na-eme nnọkwu Igbo na nwada Clara. That's what happened. Uche. Uche. Jidokwu gị ahụ. Jidokwu gị ahụ. Hapụ achọsọ m na-achị ọchị. Ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ nọrọ ebe ahụ emekwala ngagharị. O jiri ya bụ nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị alọghachie bịaziere ya bụ dara ka ọ dị dadarara. N'ihi ya agagharịkwala agagharị